Isi nke 13. Mgbe abalị ole na ole gara, Chukwudi malitere hụkọwa enyi na ndị otu ya mgbede ọbụla n'ụlọ mmanya ahụ, wee mara na o ruela mgbe ha ga-eje ohi ọzọ n'ụlọ ndị mmadụ. N'ihi nke a, o wee chọọ ka ya jiri ụzọ aghụghọ jụta enyi abalị ha ga-eje ohi ahụ. N'ebe enyi na ndị otu ya na-aṅụ mmanya, Chukwudi batara jekwuru enyi jụọ ya ụbọchị ya ga-abịa na be ya ka ha tụpịa okwu ọnụ maka ọrụ enyi na-achọrọ ya. Enyi wee sị ya ka ọ bịa n'abalị echi. Chukwudi maara ụmasị enyi na ya agaghị anọ n'ụlọ echi n'ihi na ya ga-eje leta nwanne nna ya ahụ na-adịghị. Wee jụọ enyi ma ọ bụ ya bịa nwanne echi. Enyi wee sị ya na o nwere ndị obodo ha ga-abịa nzukọ na be ya. O wee gwa Chukwudi ka ọ bịa n'oge ehihie ma ọ bụrụ na ọ chọrọ ịbịa nwanne echi. O kwe enyi nkwa na ya ga-abịa kelee ya wee pụwa. Uche Chukwudi agwala ya ihe ga-eme. Ikekwe ọ bụrụ na ndị otu enyi ga-ezukọ na mgbede na be enyi ka ha tụọ aro maka ohi ha ga-eje n'ime abalị. Nke a ga-abụrịrị ihe ga-eme n'ihi na ndị obodo onye nke ha na-ezu ohi agaghị na-ekwe na-eje nzukọ na be ya maka na ndị ọzọ nwere ike lewe ha anya ka ndị ohi. N'ihi nke a ka Chukwudi ji mara na ọ bụ ndị otu enyi ga-abịa nzukọ ahụ. O wee je kọrọ Ajụlụchukwu. Ajụlụchukwu wee je kọrọ ndị ọrụ ya, ndị mmụọ na ndị mmadụ wee yie agwa maka mgba na ọgụ. Isi nke 14. Otu onye uwe ojii a na-akpọ Ndụka jiri ụtụtụ jee n'akụkụ be enyi na-erugharị ka egbe na-achọ iburu ọkụkọ. Ndị uwe ojii lere anya hụ na iziga Ajụlụchukwu enweghị isi. Ọ bụrụ na ha eziga ya ejide enyi, ọ ga-achọpụta na ọ bụ Chukwudi gbara ya ọnya. Achọpụtaghị ọ bụrụ gịnị. Ajụlụchukwu na Chukwudi na-akpa. Chukwudi na enyi bụ ọyị. Na onye isi adịghị ahụ ụzọ erughị na nke a, Ndụka bara n'ime ụlọ ebe a na-aṅụ mmanya goro mmanya chisa. Ọ nọkata ọpara iko ya detu mmanya ọnụ dọwakwa were na-eche oge. Mgbe chi dị ọ bụ onye Ndụka nọ na-eleba anya na be enyi, ọ hụrụ ọtụtụ ụmụ nwoke na-apụtakwa na be enyi. Ugbu a chi ejiela nke ọma. Ndụka adịghị ahụchatasị ihu ndị ahụ si be enyi na-apụta ike. Mgbe elekere 12 nke abalị kụrụ, ndị uwe ojii bidoro bịawa otu nke bịa o je gwa Ndụka na ya abịala. Ihe ha niile dị bụ 20. N'elekere mbụ n'ime abalị, ndị otu enyi zọpụrụ ije. Ndị uwe ojii maara na ha zụchaa elu zụchaa ala na ọ bụ na be enyi ka ha ga-alọta. Ebe ọ bụ na mbe fecha ọ dara awọ. Mbe fecha ọ dara awọ ka akụ fecha ọ dara awọ. Ọ ka mma ka awọ nọrọ n'ala chewe ya. Nke a mere ha ji si na ọ bụ na be enyi ka ha ga-anọ chere ha. Onye nke a kara aka. Ozugbo ha pụrụ, Ndụka gwara ndị uwe ojii ahụ ka ha jee wetacha egbe ha na ebe ha zuru ha. Onye ọbụla jere weta egbe ya. Mgbe ha wetachara egbe, o bido gwawa onye ọbụla ebe ọ ga-anọ. Mgbe ha niile nọzichara, o wepụtara mmadụ 2 ga na-elepụ anya ịmara mgbe ha lọtara. Onye ụra bidoro tụwa, ibe ya gbanwuo ya. Ha nụrụ nzọụkwụ ndị mmadụ, onye ọbụla wee kee nkwụcha n'ihi na a sị na nkwụcha abụghị ụjọ. Mgbe ha na-ele anya, lee ka ndị ohi ahụ bụ ngwongwo ụmụ mmadụ na-agbalata. Ha niile ji obejiri. Ndị uwe ojii gbara ha nkịtị ka ha bachaa n'ime ụlọ. Mgbe oge gara nwantịntị, Ndụka si ndị otu ya na osula. O bu ụzọ, ha na-eso ya n'azụ. Mgbe o ruru, o were ụkwụ gbaghee ụzọ si ha niile chilie aka elu. Ha dewere mma ha chilie aka elu n'ihi na o nweghị ihe ndị ji mma ga-emeta ndị ji egbe. Ndị uwe ojii ndị ọzọ mabara n'ụlọ wepụtacha ihe niile ha nwere ike iji merụọ ndị mmadụ ahụ. Ndụka ji anya chọọ enyi ma ọ dịghị ebe ọ hụrụ ya. Ọ gwara gị na enyi ama n'ebe ahụ. Mgbe ọ jụrụ ase enyi, ha si na o soghị ha jee n'ihi na ahụ adịghị ya. Oge ahụ Ndụka nọ n'ụlọ mmanya na-ele anya, ahụ bidoro rịawa enyi. Mgbe ahụ chi dị inyuyi ka ọ gawara ụlọ ọgwụ. Ruo ebe ahụ, ha nye ya akwa. Ndụka jere n'ụlọ ọgwụ ka ọ mara ma ọ bụ eziokwu.
Mgbe o ruru ụlọ ọgwụ, lee enyi ka ọ dị n'ala na-asụ ude. Mgbe Ndụka pụtara, ọ taa aka n'eze, hihie n'isi, si na anụ gbala taa, echi bụ nta. O wee sị na kama ya agaghị enweta enyi, iyi rie azụ. Nakwala ebe ejide ha tinye ya ka enu. Ewo, ife ọzọ anyị ga-agụ ga-abụzi isi nke 15. Isi nke 15. Enyi nọ n'ụlọ ọgwụ nụ ihe mere ndị otu ya. Ọ maghị ihe ọ ga-eme. Naanị anya Ndụka lere ya gwala ya na ọ na-echere ya ihe ọjọọ. Nke ahụ mere o ji si na ebe ya na Ndụka bụ mmadụ, ihe dị na ya bụ Ndụka chọwa ya ma ya chọwa Ndụka, n'ihi na dibịa na-agwọ otoro ike ya adịghị n'elu. Ọ bụghị ndị otu enyi niile ka ejidere. Ndị ọrụ ha bụ ije chọta ebe a ga-ezu ohi, na ndị ọrụ ha bụ ịnụta ihe n'ọnụ ndị uwe ojii anaghị eso eje ohi. Nke a mere na ọ dịghị otu n'ime ha ejidere. Ihe a wutere ha niile, ma o nweghị ihe ha pụrụ ime. Mgbe e kpechara ikpe, a tụrụ ndị niile ejidere nga. Ụfọdụ n'ime ha ka a tụrụ afọ 10, ụfọdụ ka a tụrụ afọ 7. Enyi abụkwaghị eze ndị ohi, n'ihi na ndị ọ na-achị agaala nga mkpụrụ ọka. Ọ bụ abụba ka ọkụkọ ji buo ibu. Ugbu a efopụla enyi abụba ya bụ ọkụkọ ji buo ibu. Mgbe enyi siri ụlọ ọgwụ pụta, ụbọchị gbara ya gharịị. Ọ maghị ihe ya na ndị otu ya ga-eme. O bido ugbu a zụwa ndị ọzọ. Agụụ ga-ewere ha n'ihi na ego ha nwere ehighị nne iji zụwa ndị ọhụrụ. Ha kwekọrịtara na ọ ga-adị mma ka ha kee ihe niile ha zutere lasaa. Ha keere nke ndị nọ na nga kelara nwunye ha. Enyi si onye ọbụla chọwa ụzọ ka ọ ga-esi na-elere onwe ya anya, ka ha wee na-eche ndị nọ n'ụlọ nga. Tupu ha lasaa, ha ga-achọ ụzọ chụọ Ndụka n'ọrụ, ka ọ ga-abụ ha bido ọzọ, ka ọ ghara inwe onye ga na-esogbu ha. Nwoke ahụ nke jere ọgụ bụ ma wepụtara onwe ya, si na ya ga-enwe mmekpa ahụ maka mgbasa ndị otu ha. Ọ sị na ọ ga-esiri ya ike ịkpata ihe ya na ezinụlọ ya ga-eri, na ihe ga-akara ya mma bụ ịchọ ụzọ ya ga-esi jee nga, nọrọ ebe ahụ na-eri nri. Ruo mgbe ndị ọzọ pụtara, ihe ha na-etu nwoke a bụ ọkpọ nkụ. Ọ sị na ebe ọ bụ na Ndụka kwanyere ya na mmiri ka mmiri rie ya, bata ịbịa gwụ mmiri, na ya ga-ejide ya aka n'ụkwụ ka mmiri rie ha abụọ. Onye ma ụdị ọnya ha na-esi. Ebe a ka isi nke 15 gwụrụ. Ụlọ echi anyị ga-agụ isi nke 16, isi nke 17 ya na isi nke 18. Ụbọchị tata mara unu mma ụmụnne m. Deyo kwenu.